Be anyị, ekene m unu. Na anụkwa nke na-afịọ na Eze Ikuku sikwa nekwa ihe JPAC sịrị ya. Unu afụgo na ọbụla sọsọ Ogechukwu ka ọ na-asị that na ihe a bụ folocom JPAC asịlị ọ na-amụ ya nkọ ka mma sịlị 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 ode ezu ike. Ma ọ bụ na ofu ogodi ihe ọ ga-ekwu, ọ ga-achọnata ofu okwu na-ekwu. Ọ bụla ofu onye bụ ihe fụtago confess this thing. There are many. Ka anyị ga-egodi ntị mara ihe Eze Ikuku nke ọ sịkwara ya. Ngwa, watch am video. Let me tell you how JPAC operates. I will play you voice note of Akwa Oko. Ife ọ gwara mụnwa gbasara JPAC. I greet you, my lovely fans and friends. Ọkwa Eze Ikuku mmụọ na-abata abata. O nwere video m chọrọ ime tata gbasalụ JPAC and Ogechi Njaka allegations. That video kwuru m before na mụnwa ama eme JPAC little exposed because gịnị, is my brother. But o nwere video mere ụnyaahụ na-asị na ndị ụkpa anaghị ayọ abeg. That video na-abụ ife muvuru m meji welu mme JPAC little exposed. Maka ọ na-eme nsị sigide isi abadị ya aja. This may be an opportunity for JPAC to repent because JPAC has destroyed many homes and JPAC as well has tarnished many people's image. Let me get straight to the point because na okwu riri nne. Ụlọ ndị na-asị na Ogechi is an evil woman, na ọ mala eme na ọ ma eme. To me, Ogechi mụ na ya bụrụ ọyị because gịnị, the way o si play game ya, like hom ya, ọ na-agba gị ya ya ya, ọ naghị enwe base. And Eze Ikuku bụ mmụọ adọrọ m eme ọyị, ọ mụ na chi m dị na mma. Mana o nwere ife na-abụ na eto okwuru mgbe Ogechi bụ pure truth because na JPAC agwụgwọ m ya as well. Ife gbasalụ Seaman, Ogechi kwuru is a truth. JPAC agwụgwọ m ya as well. Ihe gbasara akwa ọkọ niile o kwuru mgbe Ogechi, 98% bụ truth because na JPAC gwụkwa m ya as well. I know that one. Though o wutara na akwa ọpụtara n'iru akwụkwọ ọkpaliri onwe na omesịa nkwuo nke ahụ because na anaghị m achụ ụfụ ya machu lesions ka njem mmọnwụ na-abata abata. Let me expose JPAC lero. This video, share the video. Why abalị uru. Last year, if you could remember, atụrụ m JPAC na mmụọ nke mụnwa bụ Ugwu Ajọ Osumgboru just because na JPAC ji my name na-ekwu okwu asị. O ji my name were eli ndị Facebook. Ewepụ na Eze Ikuku bụ a brand by now, mma ndezi mma ọ mma abụọ ya pụrụ n'iru akwụkwọ, but because na Eze Ikuku bụ somebody shi na-edu ije, I'm still here na-ama mma na-ada ọcha. Those things o mere mbụ JPAC kwụsịrị my page. Uche ewu na page ya nwa ka m ji apụ elu. Ọ mara that na my voice is my legacy. Ọ bụghị mbọsị atụ elu unere na mmiri ka ọ na-ese, and ọhọ mbọsị egbujili ka ọ na-akpọnwụ. JPAC has betrayed many people. He has betrayed even himself. Let me tell you how JPAC operates. I will play you voice note of Akwa Oko. Ife ọ gwara mụnwa gbasara JPAC. JPAC ji mmụọ were akọ. Eji the voice. And I will still play some voice. For example, JPAC ji Akoma TV arụ ọrụ sometimes. JPAC ji Orodo TV arụ ọrụ 247. JPAC ji Ogechi Njaka alụ ọrụ. JPAC ji Governor Okwuasị alụ ọrụ. JPAC ji Ugo Babe alụ ọrụ. JPAC ji Desi Empire alụ ọrụ and many other bloggers like Ebonyi Son, Okongwu Dibie. Ife ndị a bụ gịnị? His merchant o ji alụ ọrụ plus other people ndị nke ọzọ. Ife ọ na-eme when he bring out lies, o weta okwu asị ọ chọrọ ka o mee ka o yie eziokwu. Ọbara ọkpọ onye ọkpọ onye, ọ pasela onye, ọ pasela onye, pasela onye, pasela onye. Before you know it, onye ekwu onye na page ya, onye ekwu onye na page ya, onye ekwu na page ya, ife ahụ eyi eziokwu, but it's a lie. I know many information Jibaki building can pass ya bụ lies, though I did some mistake na some before mmata na ọ naghị ekwu eziokwu n'ime some things ọ na-eweta. That's when I show him na-abụtere mụ na na-abụ ise okwu. Ngwa, ṅazie ntị. JPAC na-ji many people alụ ọlụ. Ịwọchi ya, Orodo TV na-alụ JPAC ọlụ. O nwere mgbe JPAC na Governor Eziokwu na-alụ na PA JPAC. O mesịa, JPAC nwee small little problem with Governor Eziokwu. Ọ paka all the voice note of secret gbasara Governor Eziokwu tụọ ya mụnwa, sị m were gbaa ya wụọ. I refuse to do that. Here are the voice notes. Then o mesịa, JPAC mụ na enwe nsogbu based on nọọsụ mgbajik war. I refuse to do that maka mmalụgo na ọ bụ onye okwu asị. JPAC gas Governor Eziokwu buru ife niile ọ ma gbasara ma nke ọ ga-amarọ ka ọ lie fawelu m wee na-agba asịrị n'iru akwụkwọ, which is lies. JPAC na-alụ with akụnarata ugo na Ọkịja. O mesịa, ọ kwụsị settle JPAC, fasa okwu, o buru all the whole secret gaa kọọlụ Governor Eziokwu, o were gbaba ya wụọ. JPAC na-alụ with Obi Adada na Ọkịja. O mesịa, fasa okwu, o jekọọlụ Governor Eziokwu the whole secret of Obi Adada na Ọkịja. JPAC gwara m everything gbasara akwa ọgọ ya sọpụ na ịmara every secret, every almost ife ọkọrọ mbụ Ogechi pere mpe na nke mma nụrụ na nke mma, everything, ma nke si man ma nke ndị otu niile, I know. And the JPAC kọọlụ onye eze Jizọs every secret gbasara akwa ọgọ na anọba. O mesịa, JPAC si okwu with onye eze Jizọs ma ọ kwụsịrị inye ife. JPAC jee kọọlụ Governor Eziokwu na onye eze Jizọs na-akpọ ntu ha were eme karikachọ. JPAC na-eme operate very wrongly to destroy many people. Mma nke ọkọlụ maka Dezi Empire and nke ọkọlụ maka Ugo Babe mma nkwu ya, but JPAC emego more harm than good. Ọ na-ele mmadụ tenten kobo. Enyi nwaanyị bụ ụtọ nwa ife ka ọ na-ewe iwe, no blame her. Ịma why JPAC ji that girl wee kpụọ arụ? Ụtọ nwa bụ nwa dị ana nke ọ bụ n'ụkpọ. JPAC ji that girl wee kpụọ arụ. Ọ kọrọ everything gbasara the girl to mụnwa, call to Governor Eziokwu, call to everybody, but I refuse to leak the secret because I'm a man. JPAC kọrọ gbasara mụnwa to ụtọ nwa mgbe ha dị na mma. Ụtọ nwa chena ya ma ezi iku o mesịa ọkọ nke ịtọ mụnwa ọrụ abụ gịnị obuili onye obuili onye. I know everything about everybody nọ na line all through JPAC, even you na Washington na JPAC can go extend to destroy your image by all means. O nwere mgbe m lụrụ vidio na alụsị ego bụ JC Herbal Mixture lụrụ nwaanyị ụlọ 250 million na Lekki. O mesịa, ọbụla asị ka ọ bụ ọ JPAC information just to fight that man because he 5 million amara n'azụ. O butere m evidence, wetere m voice, wete ife niile just to spoil that young man. O mesịa, m fara the man n'aka ya dị ọcha. That's why today we are friends. I know many information onye gbasara Eze Obi na Asaba. I hide it. That's why m ji bụrụ onye ọjọọ n'ebe ọ nọ mgbe anwa. Enyi nwaanyị nke mpụmpụ ya dịka agwa a na-akpọ Uju iberibe ewu. JPAC feed with lies about me and other people. Oche na eziokwu. O mesịa, JPAC pịanyụ ọkụ side ya, come back to me and tell me more about her, ka o si bụrụ onye ọjọọ na ka o si agba acha bụrụ nke abụrụ nke ọzọ. Descendant them. Kọrọ m ife niile ọkọrọ gbasara mụnwa mbụ uju ọkọzi nke ọkọrọ gbasara mụnwa mgbe ha gọrọ ya bụ akọ. That's how JPAC operates. Even Ogechi, nke ọkọrọ gbasara Ogechi lụrụ 1 million, nke ọkọrọ gbasalụ Eva lụrụ 3 billion maka esi je nke akwa ọkọ mgbe Eva maka esi meetie ka akwasị wee ra Eva akụ enukọ a na ha nchawu JPAC. But I don't talk all those things because, you know why? I know na JPAC bụ onye asị. Fokongwu dibia bụ na JPAC gburu irigiri everywhere. Ahịa na ndo bụ JPAC jiri asịrị gbagide asịrị na-ebido bloggers information na o nwere unknown government camp until that man pụọ n'iru akwụkwọ. JPAC emebigo iru akwụkwọ, so na ife na-agba ewo adara gị na much because gịnị ma why? This is time to stop JPAC ka ọ baa ememe normal preaching and teaching than ebe na-agba war, because saga nwere ife eji ya eme bụ nke asị. Eche ịgba saga, ịgba truthful saga ọ ịkụzie nkụzi, because JPAC had nothing to offer than ịdrag mmadụ. Let me tell you something na about JPAC unu ga-amara. Akwa ọkọ na ike eghe oge mụrụ ọma. JPAC ji ya na-ayọ ka ụkwa even mmiri enwe ilo. Before JPAC ekwuo voice ahụ, ọ m ka o nyere ka m tụọ. I refuse to do that. Even Ken, Palace of Justice, JPAC na-ebu ya information ka o ji alụ ọrụ mgbe anwa. All those saga ọ na-agba mbụ Ken bụ JPAC information ka o ji eme operate. JPAC have used almost 80% of bloggers on Facebook to spread his lies ka o wee yie eziokwu maka o ji wee dị mkpa na JPAC must be stopped ka o wee nwee ike face reality, ka ihu akwụkwọ wee dị mma. Today na o nwere nsogbu mbụ ijele ọ JPAC na-efeed with lies until that man nwee nsogbu. JPAC bụrụ onye ọma, ijele jebe nga. Ken nwere nsogbu with man pass man, ọ JPAC na-efeed with lies about man pass man maka ọ sị na ha na-abụrụ bricklayer na Nnewi na ya nwere ọfụma ọfụma. Today now Ken nwee nsogbu, JPAC bụrụ onye ọma. Kedu mgbe ọ ga-ebi? I know everything ọkọlụ gbasalụ ekwu emedibie onweghị dị safe binikwu pim to JPAC pịam ogbute n'iru akwụkwọ niile. JPAC ndị ogburu egbu wuti ọnụ karịrị ndị ọzọ azọ wuti ọnụ, so he must be stopped ka o change away ya. So ka ị na watch the video, I still maintain my stand. JPAC ka bụ my brother, mana that olu a na anwụ o ji aga aga stop maka na ọ na-eme ndị okpu ifele. Ọ JPAC try all he could mgbe ọ sị yi akwa ọkụ ka ebu ya moto. I did ebu ya moto. JPAC go my enemy overnight because gịnị na ọ sị m gbaji ike wụọ njọ na ma agbaji ike wụọ. I have the whole voice note nke m na-atụ ya na-afụ n'anya na abụọ. JPAC si na ya bụ internet FBI, olufuzie na ọmụ abụ internet AI. Mgbe ọbụla mma gị na-eme ife, I follow you with wisdom. So ị na-eji okwu JPAC eme ife n'iru akwụkwọ, you are on your own. JPAC kpatara Jack Nwamba na Ethiopia na ụdị na ihe dị mma were asịrị koruchia Ejak ọbịa mgbe Ejak wee tọrọ Ethiopia aga ogbugbu Ejak ọmụmụ mere o ji wee nata ụlọ be nke ọ nọziri. Mana JPAC si na ezi ikuku anaghị eligwu nne na Ethiopia. JPAC amụrụ onye mbụ o nweghị ebe JPAC jelu nsogbu na anara adị. JPAC bụ ekoro Ejak Nwamba kona mgba mgbe o jere Dubai oga ebe ahụ onye Jack Nwamba bụ onye ji ego ewe save JPAC mgbe ha tara atọ na Dubai. Ụnụ amara aka anwa ọsọ anyị nwa m ya maka o ji ọnụ egbu ọjị, o ji ọnụ abụ ukwu osisi, o ji ọnụ abụ mgbamgba tụnye na abụ gịnị ọ na wash ọsọ nwere 100 million ịmanụ nwere 1 naira. Ọ ka mma na ndị otu ndị ta mgbe ibu onwe n'elu ọjị olu echi ife afịa malụ ndidi ga-eji ebi ụwa ọ maka anyị dons ka ndị ọzọ. JPAC na-egbu kelekele. Oskibo a na-egbu kelekele. Zion Ministry bụ na Zion Ministry bụ na Zion Ministry bụ na etiri ha n'akpa na-ayọ ha ka ụkwa, maka na kama ekwu n'okwu eluigwe n'ụwa gabiga. So please, before ị na-ama Ogechi ikpe, si gbaa mbọ kwube ka JPAC tụba ụjọ ka ọ baa n'ụlọ na ome na-alụ. JPAC emega alụ. Even my town, village m, JPAC bịara na group ndị umeike si na nna nakọsị ndị dibịa niile ego na-eri. Ọ ife okwu mbụ JPAC efuru ebe a olufuzie na ọmụnwa stand his brand na 2020 mgbe Ifeanyị Ụba chụpụrụ ya maka group ya, maka this page ya efuru na use na afọ ya bụ gịnị, nwanne mara nwanne ya, page ya nwa. So ife gị amụrụ akọzini ya. JPAC is my brother, mana ifu JPAC efe nyahụ, hey, efe nyarọ. Ekpere mbụ ka ya na nwunye ebiwo n'ụlọ, maka na o nwebe ebe asịrị elue, ọ gasa ezinụlọ, ọ na-agba asịrị. JPAC na-ayọ asịrị.